na storage mage junna mmanwụ na ka na-etija ka mma mgbaji na fon anyị dara anyị tụsa afọ akwụkwọ ozugbo ozugbo were adịsị ọcha Umetapea yoyo matufio ikuna ataka iko tena yao na hicho kwa mfano video try for the final.
Lato. Olu so e fe ma wa yi. Aka na ndo bodo ni. Ka mbido cha. Na kwa n'ụzọ ya. Akibo. O e fe ma wa yi. Mwana mma. Ne change. Oscar. Respect. Jenny was out for when we came down if I could wire. I'm going to go down. But I can Apa je pressure na? Apa je beta ta ta. Ta bi bo. Ya ne me chani suru ye je. Me ta suru ye. Okay, come on there good mama na. Ya. Mo ni pedi. Go kaka. Cái gì hả? Berpampak. Let's go the mask for boy. Ya. Vay be.
Igbo. Kata